Aham Okonkwo, the welfare officers, entertainment officer of Autonomous Development Union. I hear me tata bona. I know time boss I jem Otolo day. But I know Otolo Festival Nnewi. So every 30th of December, Otolo ni home and abroad in Ezuko. We be celebrate ya Otolo day. We angole. Oya ka bia na be nna anyi Igwe Kenneth Odizu. We meye ngwa mechakwa na Ofala na 28-29 30 Otolo niile ezuko we nwe ọṅụ na Chineke nyere anyị aka adọkwa ndụ we batakwa na arụ ahụ o ife aje eme Otolo de na fere metata na hota ko bido mebe na 28th of December no ka Igwe Nnewi gbara Ofala ka Ofala ya bidoro na 27 ka inwe Eve Ofala oru na 28 Ofala bido 29 Ofala bido yesterday ndị mmọnwụ gbara ebe hinne 30th bụ bosi ndị Otoro jeme Otoro de nya ụbọchị dịka tata onweghị onye ọbụla bụ nwa Otoro na kanye ife na 30th ịkanye ha ife na 30th o nwere ụgwọ ya akwụ Otoro na ndị ego na-ada ụda nnukwu ndị tafụ na-akpagharị na-achọ ndị karịrị ife na 30th maka na imebi iwu obodo na-adụ mfe maka na ofu onye ha chere nje obodo the first net president enwelu bụ na Otoro ka o si inegharị anya the current senate president enwere na ahụdụ bụ senator Dr. Patrick Ifeanyi Ụba bụ na Otoro ka o si so enwere ọtụtụ ndị mmadụ na Otoro inekwa anya fụ nnukwu mmadụ dịkwa amaatụ na-enye aka ebe dị iche iche bụ Chief Dr. Cletus Ibeto meka nne ya bụkwa from Otoro makpụrụ ndị resi na Otoro maka na akpọmefe na Otoro ma na ụlọ ahịa na n'ọka nye ụrụ few names Igwe Nnewi mere na 7 years na-eme 59 years Ofala Afambo Prince Patrick Ifeanyi Ikwuano President General ndị Igbo Community ndị Igbo Otoro Nnewi. Afambo Mr. John Chukwujekwu mana ife ji wee mara m udu akọ mmiri na Nnewi. Afambo Honorable Amobi Adụpụrụ Mba Otoro, the President General Otoro Nnewi Development Union. So if I na celebrate taa normal thing I na-eme bụ to showcase our culture, our rich food, traditional dance must spread. Come why made nata matter where they come from. Kamara our culture. Kamande mara wanne onye Otoro fu wanne o mara how if I made today.